ọ bụrụ nwunye nwa na-ebu nne di n'anya alụ. Onye na-ebu nne di n'anya alụ nwa ya nwaanyị ya bịa kpọrọ nne ya, not nwa ya nwoke akpọ ya debere nwunye ya. Ya na agwa n'ụwa pure. Ama na eziokwu nwe ndị ọya agba ma ya gba ahụ. Nwaanyị ọ bụ na eziokwu agbara agba, the man you deserve that woman your mother ịmụta gị. Onwere mgbe nwunye nwa ya eme nne gị ife nwa ya emeri. Otu a nọkịta nne m ya warụ ọmụnwa na-ebu nne m. Ma chọrọ ka nwunye nwa bụrụ onye bụ n'alụ m, because onwere mgbe nwunye nwanne m nwoke ya emere m ife mmemme my mother. Maka na ọ ya bụ n'afọ na ime osu mmụọ m. Mana o nwere ezigbo nwunye nwa decide no ya ebu nne di edosara ya na-elekwa, mana dee ọ nọ na-elekwa nne di a na-aya ya ahụ, a na-akọ ya ọnụ na ọ na-emetie na mama sị na ọ wụrụ ya alụ ụtụtụ, na mama sị na olilo nri na-efe na omere ka ya nwanọkwa na be di nke ya o, mana ịkpọ nne nke ya na-akwa ya afụfụ. Onye nke ahụ ọfụzi edebere nne ya na-enekwa nne ha na-akọ ya ọnụ na kọmandị ya n'ọdụ ka ọwọbaga anya na mama complain kwa ege ha eme ya ife. Ị na-ata ncha ka ị na-alacha ụmụ nne gwa ha bịa kpọrọ nne ha. Ọ bụla ọrụ gị, yes, ọ bụla ọrụ nwunye nwa. Mba ọrụ nwa nwaanyị ịkpọrọ nne m ya warụ na ọrụ m ịkpọrọ nne m. Ọ bụrụ nwunye nwanne m nwoke ya kpọ nne m, nwa ama nkwedu ka ha kpọrọ ka ọ dị gịnịkwa my mother not them. Nwere onye ga-eme nne m ka mụ nwa, mana ụfọdụ bụ nwaanyị dara iberibe. Nne ya warụ ya kpọrọ nne debe be na-enekwa nne nne nka na ka a na-akpọ nwa nwaanyị ine nne ya nka, ine nne nka. Achọ nne gị na-afọrọ ya si yes na-egbanye oke ike gị. Ha bụrụ ya dọbara nwunye nwanne ha nwoke ọdọ bedi nke relax ya jụ na nwaanyị nọ na bedi nke ya ṅụ mmiri tọgbọ iko. Onye chọrọ ibunu except na di gị awụ only child, will only son, mana enwere any option to carry. Ma ọ bụkwara na di gị nwere ụmụnne nwaanyị nọcha na bedi, my sister ebu na onye ọbụla bịa kpọrọ nne n'i nwere nne nke ya bịa kpọrọ nke o. Yes, and any woman ọ bụ na nne na-ayarị were hapụrụ nwunye nwanne gị nwoke, sorry mmadụ ife ị na-eme onwe gị, bọsa achọrọ nne gị afụrụ nne gị, you will regret it. Maka na ọrụ nwaanyị ka ọ wụ ine nne ya nka. Nne gị nọrọ na be gị onwezi ihe ụmụnne gị ndị nwoke nwere ha na-ese ndị especially ikechi unu enwere ọkọ bụ na amụrụ ụmụ nwaanyị 3 ma 2.